Hello, Aṅụrịka na-ekwu nke ahụ nyere nọmba. Ee ya, adị m mma. Ee, asị ka m were phone mma anyị kpọọ. Ọ phone mma anyị ka m ji akpọ. Ee ya, ka ịkpa nke imerụ a na-emekwali. Mma anyị dị mma, onye ọ na-adị mma. Ee ya, asị m ka m nụ olu na ana m eme isi m. Ee ya. Hey brother, nsogbu adịrọ. Ya egotakwara m ife na ịbịawa. Ee ya, gotalụ m apple apple na mmanya. O deme o, afụrụ m gị n'anya. Deme o, bye bye.